Oh, nnukwu di mo de won. Nnukwu di mo no mo kego. Inwe di, inwe ezigbo di kala aka ka nna anu. Ibobo. Di kala aka ka nna anu. Onye si na ọ dị ya ma wala enwe udi. Ya kurie isi akụ. Ụwa mu ụwa tụ ọzọ be ndị be Edochie ka m ga-anụ di na fa na nnukwu m mma. Ụwa mu ụwa tụ ọzọ be ndị be Edochie ka m ga-anụ di na fa na Judy Austin say I know say you dey use juju dey tie our son Yul Edochie. Say you tie am for bottle, but nevertheless bottle go soon break and God go deliver our son Yul Edochie. Rita Edochie makes a shocking revelation about Judy Austin. Hey guys, how una day? Is your girl Cindy? On today's episode, Yul Edochie matter will carry come. Una know say Yul Edochie don finally reveal wetin cause fight between him and him ex-wife May Edochie. And so Rita Edochie come out, come dey convince the world say make they no believe that write-up. Say she dey strongly believe say na Judy Austin write that thing. Say if na Yul Edochie write am, make Yul Edochie come out, do video, come dey explain those write up through video. Na only them, she being Rita go confess say na Yul Edochie write am. She come again, come talk say Judy Austin that her cup will soon guinea full. That all the Edochies are in support of May Edochie. That she, Rita Edochie, came through the front door. Now why she get mad to Edochie family. That Judy Austin that her cup will soon full. Let's listen to what she talk. Oh, nnukwu di mo de won. Nnukwu di mo no mo kego. Inwe di, inwe ezigbo di kala aka ka nna anu. Ibobo. Di kala aka ka nna anu. Onye si na ọ dị ya ma wala enwe udi. Ya kurie isi akụ. Ụwa mu ụwa tụ ọzọ be ndị be Edochie ka m ga-anụ di na fa na nnukwu m mma. Ụwa mu ụwa tụ ọzọ be ndị be Edochie ka m ga-anụ di na fa na nnukwu m mma. Oya adịrịghị mma, oya adịrịghị mma. Ọ na ofu melini. Oya. Ọkụ ị na-anụsị m dị ike. Na-anụ ebe m ya. Asị m na ị ga na-anụ m n'ụlọ m. Abatala m ofu nwa ma na abatala m n'ụlọ. Ibu. Abatala m n'ụlọ. Esim na door wee bata esiro m na window bata. Are you getting me? Yes, sir. And that's why you are proud of where I am. I am proud of Edochie family. Ụwa m ụwa tụ ọzọ be ndị be Edochie. Onye iwe wụlọ kwait na. Mgbe ya kurie isi akụri. Fa na nnukwu m mma. Ya ka akụri isi akụri. Ibu. Ibobo. Ifugoto na Edochie. Ụwa m ọzọ ya ga-anụ m. Mgbam. Ifugo ndị be Edochie. Ụwa m ọzọ fa ga-anụ m. Aka m na-atọ. Unu na-anụgbu m mma. Ifite nteje. Unu na-anụgbu m mma. Amen. Ụwa m ụbata ọzọ unu. Amen. This is a blessed home. Nna di gwalum, nna di mu gwalum, simomo. Anything polygamous home that he doesn't want it, and that is what we maintain, and that is what we stand in. Yes, so. Ibu. Again. Ibu. Hey my people, what do you guys think? Do you think that Mrs. Rita Edochie is overstepping her boundaries? Do you think Judy Austin has equal rights as she being Rita in Edochie's family? What is your take on this? Write it in the comment section. See you guys in my next episode. Bye.